Nnukwu onye isi ụlọ Anambra State Health Insurance Agency ASHIA Dr. Simeon Onyemaechi kwugo na ya bụ agency ga-aga n'iru ịchọ ụzọ dịgasị iche iche ha ga-eji wee kwalite etu ha si elekọta ndị debara aha na ya bụ amụ nlekọta ahụike ọfụma. Dr. Onyemaechi mere ka amata nke a n'oge njem ịkụzi ihe n'okporo ụzọ dịgasị n'ogbe dịgasị iche iche nakwa n'ahịa dịgasị n'Ọka. Onye nta akụkọ anyị bụ Chibụzọ Okoye sịrị ha wee gaa ya bụ njem ma weta akụkọ a ka o si wee gaa. Okwu oge ha na-eme ya bụ ngagharị ka onye isi ASHIA mee ka amata na ihe kpatara ha ji agagharị bụ ka ha kụziere ndị Anambra ndị na-anya ụgbọala shọtụl na ndị na-anyakwa ọgbatumtum keke bụ ndị gọọmenti Anambra steeti nyere onyinye amara ASHIA n'efu ihe metụtara ASHIA na ka ASHIA si arụ ọrụ. Dọkịta Onyemaechi gara n'ihu mee ka amata na dịka ebumnobi gọvanọ Chukwuma Soludo si dị n'ebe metụtara ahụike ndị steeti a na ya bụ na ụlọ ASHIA ga na-aga n'ihu na-enwepụta atụmatụ bụ ịgba iji hụ na ndị ọbụla edebere aha ha n'elite erere na ASHIA bụ ndị na-enweta ọgwụgwọ gbanyụ. Ndị otu ụlọọrụ Abia State Health Insurance Team bụ ndị nọ na steeti a iji wee mụọ otu ahụ ASHIA si alụ ọrụ sokwe wee gaa ya bụ ngagharị ebe a na-akụzisiri ndị mmadụ ihe n'ebe dịgasị iche iche n'Ọka ma kwe nkwa na ihe niile ha mụtara n'oge ahụ ha mere ya bụ ngagharị bụ nke ha ga-eme ma ha naluo steeti ha bụ Abia. Na mbụre mmadụ na-abụọ n'ime ndị ahụ si Abia steeti bịa bụ Daniel Ọnụọha na ihe ma mma Chikọdị kọwara ASHIA dịka ụlọọrụ bụ ịgba nke eguzobere na steeti a iji wulite ahụike ndị bi na steeti a. Na mbụli ka ndị otu ASHIA gara nwee mkparịta ụka ha na ndị ụlọ ọgwụ dị iche iche bụ ndị na-enye ndị ahụ debere aha ha na ASHIA ọgwụgwọ na steeti a. Ya bụ mkparịta ụka bụ nke nyere ohere iji nwee metụgasị aka n'ebe ụfọdụ n'ime ha nọ na-eri mperi ya nakwa ụzọ kacha mma iji na-enye ndị ahụ debegoro aha na ASHIA ọgwụgwọ bụ ịgba. Dọkịta Onyemaechi dịka o si mee ka amata ya bụ mkparịta ụka mekwere ka ha dọọ ụfọdụ ụlọ ọgwụ ndị amaghịzi nke ekwe na-akụ aka na ntị ma gwakwa ha etu ha kwesịrị iji na-alụ ọrụ ka ha wee fụ na onye ọbụla debere aha ya na ASHIA bụ onye na-elite elele etu o kwesịrị. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.